o nwere ka anyị si wee nụ kepu na oke ite niile a na-achụgharị ndị mmadụ enu na ana n'ebe a ka ọ dị n'ọnya bụ oke ite niile so ka ọ kọwara anyị ije na oke ite maka na ajụkatara m ajụ biko na ọ bụzikwa ofe onugbu a ndị ọzọ na-ete ka ọ na-ete na nke ọ dị iche biko nna anyị soro udo ka itekee n'otu na m bịara ịgba ama maka 5 million nke m eji m nnekwu infọmeshọn abịa biko afọ m bụ Mrs. Francisca Obi, the Madam Big Ben, only Madam Big Ben I ndọrọ ekwu n'aka aja aja etusu wee malite ije eburu m n'obi na mma aga ije na nne m nyere m eku n'aka mama m si na mgbe ọ mụrụ m nwere gbaa den nwere house girl o were m okporo m oje na tebụl oke makwa n'ugwu ọmakwudo m na tebụl oje na-eje ozi na-eje adị mma m na-esi m mgbe join ya ebido m n'oge asa primary gịnị nke tọ papa m so recipes o mboso ben se cho phone na dey siri ife gba na-egezigbo mangala asa obugo na ajabula asa iwere ihe phone mo ne like na ahụ isi azụ enwezi ezigbo azụ na so I dey je buni na hotel na mesi no ona takwana m mboso yesi nke ego mụ ya na-esi mmụta isi nni ọsịsọ amụrụgo m asụ onye akaebe maka ịma na ife anyị na-eme ebe anyị ejezu mba ụwa niile somebody wee sị m no na ndị be Big Ben na-eme ha bịa oke chọrọ ha eke nyi n'ihu eziokwu ị na-eke nyi n'ihu anyị na-eke nni onwe m ka m ekwu mụ na-adọrọzi azụ because nna anụ ya nna asị maka abụ m onye na like ka nne enye everybody nne ma mbịara that story mbịara na advance but onwe ofufe nchọrọ ikwu ihe a ji ekwu ya bụ snail na prawns that is it ọ bụrụ ndị ka ha na-ekwu mana ha achọghị ịgba okwu afa oge snail na prawns snail prawns onye ọbụla amatị ya onye ọbụla etu ese crystal champagne Dom Perignon 30 years. 26 years. Okay, 26 years, 30 years, Crystal. Apart from ụmụ o nwere ndị ọzọ ịzụpụtara ma ọ bụ si n'aka gị wee bụrụ ya bụ today nwegara their own kitchen. Mgbe nna anyị bụrụ ha n'ezigbo mmadụ fụ na omegede mma inweta admission nche na school na mkpụrụ ụgwọ akwụkwọ. Enwere class of people Ghana achị ogbenye nyere ya ego ọsị na ọma nsị ogbenye nye ya ego ọ ga-esiri ya nri ma niile na ọ bụ n'ihi emenwe so ọ bụrụ na ịma mmenwu ya maka ọ dịkwa na like nwa nwoke yesterday ọ moto ka m ji wee o ji bịa Lagos mụnwa ji flight wee bịa so ọ pụtara na flight ahụ adị enwe na-enweta na onye m na-ekwu na this PA ọfụma ndị na-ekwu okwu ahụ ịmana ogbenye ya bụ ofu mmadụ abịa n'ezi anya ị na-ebu ha na-atụ ụjọ ha na-atụ ha ya atụkwa ese ụfọdụ mmadụ wee keju asị ya gị nọbụ gọvanọ Big Ben nọọsụ ya nọ 20 million o nwere ndị na-esi isi ọbụkwata ibu bifo mbe Lagos ebe sie nni ọ bụ mgbe m na-eji 20,000 esi Nikola onye si bịa sie 20,000 eji ọsọ nọ 50,000 ka ọkwụ ka o wee believe iwe bunye ọgwa ndị friends ya ịgbagwa ego na ọ bụrụ odogwu mana ya ka anyị ji wee mezie menu